We fu ya opportunity. We be zeba share bash ni ilu enwe ya bash. We be go ya be egwu ni ilu enwe ya be egwu. Because since in the this thing I did not call anyone's name. And when egwu and ekwu okwu ya ya onye jere na igbu ọgaranya. That music. I will surprise you guys that na one but it's good you have to have details. Bobi bomano mma nko echi ya zelo awene kene chukwu ikaba mo ekele igwe ke ụwa ke yede n'ime maka ina anyị ndụ na alụsiri ike unu na olu onwe unu nwe bịa gbakwute unu last Monday dị n'izu ụka nke gara aga but the 14th day in the month of October 2024 we vulu anya mmiri we vulu ikpe we bịakwute unu we si unu na onwere na adalu ụmụnne na abụ eze yok na mụ abụ Janka nweze Janka onye Ogene gbasatala egwu a na-agụ onye jenekwe n'igbu nwa ọgaranya ọgụgụ si na ọnya nwago ma wee na-ekwu na ya waba egwu bụkwa egwu flavor egwu a na-agụ bebila ya ụka asụ obodo oyibo ngụgharịzi wee bụrụ onye jenekwe ntinye chorus na ya wee jenekwe n'ugwu nwa ọgaranya gụrụzie ya zili ozi nna ezini ya wee na-aga ọgụgụ si nọ nke ya wee kwụsị ọrụ anyị ji n'aka mụ na ya bụ onye nwe egwu wee kwụsị ya wee bịakwute unu that day I say na 7 days from that ya bụ Monday na onye ọbụla weta particulars gochilu o ji bụ onye nwe ya bụ egwu. My brother mepele ọnụ si na o jele ifo ijele of Africa na Toscana. Ụmụ Igbo biko jụọ ọnụnụ ya mgbe o jele fu ijele Africa na Toscana. Mgbe o jele fu ijele Africa na Toscana bụkwa this year. Ọ this year ka Flavor bịara obodo ahụ. Mana mgbe nlere izile egwu anụnwa bụkwa last year after ka m jeche competition on the life. Before burial of my father. After burial of my father, sorry. Or either before. Kam no onwe m phone m ring ọ bụrụ ebe a ka m nweziri ike itinye afịa ka e wee mara onye na-ekwu. Phone m ring ọ bụrụ Janka Armani bụ ọgụgụ wee sị na nna na ngwọrịa Flavor this year bụ 2024 na enwe agwa ga egwu ahụ last year ka ọ gụrụ egwu ahụ izizi uche o gosikwa vidio na ebe ọ gụrụ ya bụ na nke ndị life competition ndị life ebe June July meche ya bụ competition nata na the cash gụzie ya bụ egwu ebe nnụrụ ya sizi ebe ahụ gụrụ ya jewe ma wee sị ya na ihe ọ na-ekwu abụghị eziokwu wee gosi ebe ngụrụ ya na January 1st mbọchị New Year 2023 ebe ngụrụ ya tanko n'ụwa anyị ọga tanko na Mexico ochi obodo oyibo bata gbaa anyị n'ụwa anyị ọ na-ata ndị ogbenye ihe a na-enwe aṅụrị New Year nke onye bụ egwu dị maka okwu na ihe na-echi okwu ihe ọ na-echi ka ya ịghọtago ihe mere nji gosi that ihe na-anwụ bụ date dịgodi nso maka achọrọ m any date ọbụla o wefute ma fancy ọbụla wefute maka asị m fancy asịbekwe m fancy m weta asịbekwe m fancy m weta fancy aka nsi wetegodi so achọrọ m date ọbụla o wefute nchọ one of my dates nyegodi ya 6 months before onye me njinyegodi ya that January okay 7 days agago ọgụgụ ha reply ho nsi ka nkụpụkwa 7 days a ngala nwanne onye abụ Monday 21st of October 2024 na bụ 21st ga anụọm okwu ya 22nd ga anụọm okwu ya chetakwa na onye gbalụ nkịtị kwekwele ekwe olu ata bụzi 23rd nsi mba ka mbekwa bịazi unu maka na ude na akpọrọ oku ihu na-adịkwa ahụ ngwa n'ezienu ka ya bụ ihe si wee mee in the year 2022 ka m bata na jungle ka m kụọ egwu okay abịa m birthday one guy a na-agba 042 mbede ndị Ogene na ebe ahụ ha na-akụ egwu ịghọtago ya mee na May emu 5th of May
2022 mbata na jungle ndị na-akụ egwu ndị nọ na-akụ na disturb mụkụ ọnụ ha egwu nnala Ogene kụkwa egwu gụọ ya bụ egwu unu n'anya na vidiyo anụ ga-afụ kịta unu afụ na the first time m gụrụ egwu a na ndị Ogene asanwuhom ya anụbeghị ya ntụgharị amena nna na-azụ ọgụ maka na eruo n'ama nke onye ka ụmụnne na-abọji akpa nkata ntakwunye ya na-achetekwa azụ gụkwa ya bụ egwu awenu ya chetakwa na egwu ọbụla igwu n'ilo ndị nọ there bụzikwa part of the music ịghọtago wee mechie ya bụ ihe ọ na-elu on the 8th nza aka from be na ala ukwu command ka onye Janka kedu ebe ị nọ ị na Enugu nche onye isi na anọkwa m Enugu ọ sị m bịawa ugwu agọ ka anyị sọpọtụ nwanne anyị nwoke nke a na-agba senior maintain all that day ka ọ drop the video asawo don verse ka ha mee the video asawo don verse she dey drop quote that day ka abịa bịa mee say the video ese ya na say ejemewe edit mago rụọzi ọrụ ha so agbọọ m mbịa de ndị mee ya bụ ihe bụ senior maintain ya na Ijele of Africa Flavor chetakwa na m gwara unu na ndị otu dịka Fino Flavor na ndị ọzọ ihe ọma na-adị mma n'obi na ndị agafechaga ebe na-amị amị ndị a na-agagharịsị na-agbara ndị mmadụ Krismas idozi kọpụ ga-agbanye gị mmiri dolo edo be na alụkwu wee gwa m na o nwekwara akwụlatala ugo chetakwa na amalụ mmadụ ala mụ naanị ọ dịka amụ atọka Ijele wee si ebe osi ya bụ ugo wee si ebe osi wee bi ugwu agọ ka a dọfụta nwa mmadụ to the limelight ka afịa ọ dọfụtara ya ruo taata ọ ka na-eri ihe mgbe emechara ya bụ vidio mfe opportunity chetakwa na nka nukwuru okwu si gị na ihe na-ezuru onye asịrị bụ na a ga-ekwu ya n'ilu maka na asịrị na-agbalụ enwe ọsọ nwefu ya bụ opportunity wee bịazie basịa ya bụ asịrị n'ilu enwe ya bụ asịrị wee bịa gụọ ya bụ egwu n'ilu enwe ya bụ egwu ọ dị nke anụ nwanne ekwu na-enekwe n'anya unu fụ reaction onye nwe na ya bụ egwu mgbe ọ nụ ya bụ egwu on another side of egwu chetakwen that there are always three sides to a coin, the two opposing parts and the rolling side. And that rolling side ka coin ija na ije ina ghọta ngosi aya okiriche ya bụ egwu ona menti ka n'ọnụ ya 2022 ga 2023 ga 2024 mbịakwutekwu again ebe m full opportunity webe bịa kụọ ya bụ egwu kụcha ya bụ egwu ọ na-achị azụ gụọrịa ahụ mgbe mago dos mechere ihe o mere fụ na ụmụ Igbo like kwa ya bụ egwu ịghọtago wee zizi ozi ka akpọọ m ka ọ gbọfee mụnwa ka ekụnyezie m mmiri dolo edo ọgụgụ si ebe o si bịa bibe ya si ya na-eme chetakwa na Igbo kwuru okwu si na nkịta ji esolu onye afọ ukwu bụ maka ọgbọ ha agbọ onyo anyọ nkịta wee fi ya ọ ga-eri mụ abụzi nkịta fụzi onye afọ ukwu nke m ka nsoli a ọgụgụ isi ebe isi bịa babasiwe ọnwụ bịa ya sawa ya bụ njem wee na-ajụzi gị kịta ka ezi ihe ga-abụzi fate mụ abụzi nkịta ka ezi ihe ga-abụzi my own fate mana cheta na ọnụ mmadụ uche mmadụ abụrụkwa Chukwu ka anyị hafụrụ ya ndị mmụọ maka na ọgbọ nwanne na nwanne bụ n'ugbo ahụ ka a na-etinye mana ọgụgụ cheta ọkwa n'anya ka eko ụmụ nka mana ka anyị hafụrụ ya Chukwu okike abịa ma ka o kee ya bụ ikpe mana chetakwa na ekelu akị oyibo ga-enyekwa mmiri ọ ga-aṅụ ya gazie. From the evidences he provided so far, o gosikwa na Janka Armani bụkwa ụzọ mebe ife dị n'egwu a.
mana biko nụ nwanne ka unu bụ maranụ ka unu ga-esi mee ya ọ dị mma eme nwata ka emere ibia obi ga-asọkwa ya ụsọ